ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo abịakwa n'ụbọchị tata mụ nkwọ n'oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu agba kọwara ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo, maka na oge awa nke eziokwu anyị kwenyesi ike na greatest thing that can happen to any human being is ignorant. Dịka akwụkwọ Hosea 4:6 wee kwu na my people are suffering because of ignorance. Na lack of vision bụ ihe dị responsible why people are facing a lot of challenges, because what you don't know is only a mystery to you and not to all. Maka na ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ onye amara ebe ọ na-eje ojebe. So you must know exactly how things work and have your own plan and program your mindset. This Oyibo say na he who does not plan is planning to fail. So whatever that is happening in creation is for a purpose. Onye bata n'ije na akwụkwọ Leviticus from chapter 26 bido na verse 10 to 20. Ị ga-afụ ebe Chukwu Okike na-akọwa na because of negligence, edebeghị ọgbụgba ndụ and emeghị ihe Chukwu Okike tụrụ anya na mmadụ n'aka mmadụ ga-eme, na ọ bụ ya bụ ihe dị responsible maka mpịawa azụ dị iche iche ndị mmadụ na-enweta, whether ma nke ndị mmadụ na-enweta individually ma nke a na-enweta collectively. N'oge awa nke eziokwu, share the link, invite your friends and well-wishers ka anụ from the horse's mouth. Ihe m na-achịkọwala gị bụ ka m nwerekwa ihe ịma wee mara gị atụ ihe ịmaghị. Ịma na keeping bad company, ịma na by association, by friendship, by na amụrụ na family, ị nwere ike ise keta oke na mpịawa azụ and ụlala dịrị onye ọzọ. Ịma ka mmadụ atụ, ọ bụrụ na ị try go ka ije ghọta mango, baby ripe mango, yes, your target and focus is on that particular ripe mango, right? But I can tell you now, because of not positioning well, other unripe mango nwekwara ike ịda mgbe ị na-achọ ka ịghọrọ nke chara acha. Ịghọtara ya? So etu a ka ọ dị, mpịawa azụ nwere ike by keeping bad friends, bad positioning. Ị nwere ike mgbe buru egwu ụlala bịaba o metụ ihu metụ azụ. Ịghọtara ya? So therefore onye abata na mind the type of friendship you keep. Yes, even you were born in a family where onye ọbụla na-receive ụlala, try to stand in the path of truth. Always on na iso na decision making. Iso na ndị ga-awa ekwu okwu nwere okwu gba izu maka na ị nwere ike iso n'obele. Mana nke na eziokwu bụ na ikwupụla ana. Ịghọtara ya? Ka ihe mara ọ ghara ịma gị. Ịghọtara ya? N'oge awa nke eziokwu, share the link, invite your friends and well-wishers. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ya chi onye ụwa. Abụdị ụka kpọrọ guardian angel ya na mmụọ sochi gị. Enwere ọtụtụ ndị mmadụ na-ajụ ma mmụọ nwere ike ịnọ mmadụ ụwa and so many other things. Tata ka the bandage will fall, I will open your eyes. Ị mara ihe ị kwesịrị ịma, maka ka mmadụ ghara ịhapụ isi wee gwọbara ike ajụ. So share the link. Na nke ikpeazụ a, we are taking this evangelization by force. Yes, we are spreading using any means to make it possible na onye ọbụla bụ onye Igbo, onye Africa ga-anụ eziokwu a, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Now, anyị anọgo na social media dị iche iche. Anyị na-achọkwụziri ịba na conventional media like radio house. It's just a matter of time. When my ezumezu approve it, we hit the radio wave. Nke bụ na onye ọbụla gara anụkwụzi anyị go time anyị ga-eji na-agbasa ozi ọdịnala na radio station. Ọ ga-eme na mgbe n'oge na-etere aka.
ka nkọwara gị ihe ebe anyị gagoro so far. Now Ogbuefi EZE-ANA Ugochi tubelu have already launched Ugochi tubelu nkwa group. Very soon I get release music, ordinary music. Ọ ga-ebudopụta n'audio, ọpụtacha n'audio, ọpụta na video. It will interest you to know na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu is about to launch our own television channel. Yes. Then cause of I will on Instagram. You can follow me on Instagram or Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Oraifite. Afa ka enweta na YouTube, ya ka enweta na Instagram. Onye nwakwa afa anyị dị nọ na TikTok. You got that? So that channel I the same thing. So then na chịkọwa bụ ị nwere ike isonyere anyị na nke ikpeazụ anyị kwadosi ike. Asị m na chitata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Asị na anyị ga-ejere obodo n'ara obodo. Echefukwana na anyị kretiri na anyị na-agbasazi ozi site na ma YouTube Facebook page. Bụkwa my Facebook page bụkwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Onye nwa my new Facebook page. So ozi niile anyị gara agbasa nwere ike ịda abịa anyị dara ọbịa from Facebook page or from TikTok. I message I spread in other social media ndị ọzọ. Then nke a bụ nwakwa ndị mkpa. Nke ọzọ echefukwana na aja anyị na-achụ n'ọnwa kwa ọnwa nke ọnwa June na-aga n'iru. Ọ bụrụ na for any reason na isonye uwe na nke a, ị nwekwara ike ịkwado onwe gị maka nke ọnwa July. Ọ ga-last for 14 days, o bido na 6th. Ụbọchị 14 days anyị gbuo eburu wee mee saraka bute mmanya ndị mmadụ erikwa ṅụọ wee si onye bụ aja anyị chụrụ 14 days maka mbuli elu ịpụta ihe ya na n'isi all my friends of the temple and my children all over the world. Ụbọchị taa asị na taa nkwọ ya pụtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo na onye chụbara anyị na ọ ga-ada. Osisi fere anyị na-atụ ufere, asị m na ufere ya amapụ ya ọnụ. Asị m na anyị ga-adị ka abụ ana na-anọ n'ọnụ ihe ọ ya eri achọrọ ya bịa. Asị m na anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ọta ga-eti ya, ọ ga-ebuterịrị something. Asị m na anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugbede ya na-azụ n'afịa. Asị m na ụbọchị ihe na-akpa okporo ụzọ na-aga okporo ụzọ n'ụkwụ ama apụ anyị ama, ọ pụgoro anyị ama na anyị ga-ejecha abata maka na ọkụ na-akpacha na-ajọ ọfịa ma na-agba onye nwe elu. Asị m na onye kwe chi ekwe, asị m na anyị ga-adịrịrị mma na ihe ọma ga-emere anyị. Asị m onye sị na anyị ga-adị mma, onye a ga-adị mma, mana onye sị na ya ama adị mma, onye ahụ ama adị mma, mana anyị ga-adịrịrị mma maka na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi. Asị m n'ime Igbo ebe ọ bụ na onye nọrọ under the influence of my voice, asị m ka Chukwu okike na ndị afụrụ anya mee ka ụzọ dị n'ebe ụzọ na-adịghị. Let there be favor, let there be breakthrough, let there be upliftment, let there be miracle upon your lives. Ọ bụrụ na ikwenye kwuo ise maka na onye kwe chi ekwe. No matter whatever you are passing through right now, never give up. Your problem is that you have already gave up. You gave up. Giving up is not the attitude of great minds. Because ndị kwuru okwu si na hard time never lasts, but hard people do last. One thing that is very common among successful people on earth, you can make your own research, is consistency. They never take no for an answer. They never believe that whatever they are looking for can run away from them. For me, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, I set my goals. I target whatever I need. And I don't believe that from now till December, I have already set up my goals. And I will focus attention. Last 2 weeks, I'm going to plan you will be Ogbuefi EZE-ANA Ugochi tubelu group. No, that is the musical aspect. Yes, yesterday, yeah, we went to studio yesterday, so we have already started the process. I can tell you in less than in this month of June, maybe by the day I can give away. I work on now when I can give away, and 29th of June.
only get by that time I want to go up audio. Up the channel audio, we focused on the video aspect of it. And the August one are one of the things I got it's here now our new channel. I na-achọ a launch officially. You got it? So I can update ihe niile asị aga. Echefukwana na ị nwere ajụjụ inwe na nkụzi m akụzi n'ụbọchị taa n'oge awa nke eziokwu ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa miri emi ma ọ bụ rụọ ọrụ mmụọ ọbụla ma ọ bụ na o nwere ihe na-agbagwoju gị anya chọrọ ka ịjụta m dịka onye nwere ọtọriti n'ihe gbasara ọdịnala. Send the alum message na WhatsApp 08057837672. Echefukwana na ya abanye na social media dị iche iche. Agwara na anyị nọ na TikTok, anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Ogbuefi EZE-ANA Ugochi Baham. Gwagwazie gị na conventional media, radio stations will hit the wave very soon. Ọ na-aba ikwuo ezigbo ejije permission na video ozugbo. Then, isiokwu njibe tata bụ gịnị bụ chi onye ụwa mmadụ? Ka onye bụ chi onye ụwa mmadụ? Kedu ihe eminuru mgbe e kwuru maka chi onye ụwa mmadụ? Then, kedu ihe eminuru mgbe e kwuru na o nwere arụsị so chi mmadụ? Ihe na-achịkọwa n'oge awa nke eziokwu 1. Enwelu etu Chukwu Okike si wee program all the entire creation. And you can only be successful here if you understand how things work. So that can cause blunder and bringing negative, unnecessary harm and injuries upon yourself. Now, the only way and the only way is understand how things work and apply the principles of nature. Therefore, we can flow with the positive current. Against the strong hammer. Example, the moving engine is moving the right direction. When you try to stop it, to force it to move against the programmed way of moving front, you will be hurt. You will be injured. You got that? So for you to flow, you have to flow with that original laws, the laws of nature that governs the universe. The Almighty, the creator of the whole universe, have created the entire universe in this gross material. Okay, program go how things will work. Na earthly governance, they as if a nation, the president, onye oversee of how things work. Now, earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. God punish you, don't understand how things work. That God Almighty can never descend so low. That saying God punish somebody is like belittling the Almighty. If you know who the Almighty is, the unmovable mover, onye we come no say ya de utuokwu onye ode. E mara na esi ya punish we Ifeanyi Chijioke, Benedict, Elizabeth, who ibeletre ya, onidri ya. Then no kesigo ndo Angelia, Angelu nke Chukwu. We gwa na abena na ankowa nke ndo ka nwere ihe ma we ma. Agwa na enwe 9 choirs of angels, enwe the throne, enwe the seraphim, enwe the angels, enwe the archangels and rest of them. Ndị a niile bụ ndị Angelu nke Chukwu, department by department, they can all work. O nwere ndị ọrụ ha bụ ibuje ozi ọma dịka Gabriel na Uriel and the rest of them. Nwere ndị ọrụ ha bụ ije ọgụ nke Michael representary na nkọwa nke ndị ụka. Then mana ọdịna na anyị nwere Amadioha, anyị nwere Olas and rest of them. Now, ebe ọ bụ na ịma na enwere ekere ọrụ eke, etu aka anyị si wee kee ọrụ ọbụla mmụọ ọbụla na-alụ. Wee gwazi na ọ bụrụ na be gị na-agba ọkụ, i wee misplace ihe kwesịrị ịbụ daịdị hapụ isi gwọbara ike ajụ, i wee na-akpa asụrụ na be gị na-agba ọkụ, nwanne ụlọ oge agba ọkụ pieces. Ị ghọtara ya? Mana ọ bụrụ na ịmụ na how things work, ihe ị ga-eme ewe ịkpọ ndị fire service. Kebe eziokwu na ọ bụrụ na ha dị functional, believe in me, in no distant time they will reach your house and your house will be safe. You got ya? Mana mgbe ị na-akpọ asụrụ, ị mara na how things work, ị na-eme mmekasị.
then etu according creation ị kwesịrị ịma ebe a ga-pass ball ka ihe a na-ekwe wee gaa. Ọ bụrụ na o nwere onye bịa were ihe na be gị zuo ori, iwe nye na-ele complain na nke ndị civil defense ma ọ je na-ele complain n'aka ndị road safety, ịma ọ na-edara ya. By the time ị mechara protocols pass reverse back to police station ihe na-eme na aka na-eme, mana ịma how things work, you go straight to police station. Ịghọtara ya? So etu a ka ọ dị, chi onye ụwa mmadụ bụ onye dị primarily responsible for whatever that is happening to you as a person. He or she is the closest being to you, assigned to guide you as your PA or as your bodyguard. Now, all that she knock at your third eyes, all that more, but all that the closest being. All go how things work in the other side, in the medium. Now, he was dreamable. Kagana chiga adere na mma ka ọ na-defend gị ka ọ ghara ịgbakụdere azụ maka na chi gbakụdere azụ ma na-ekwusa ọsọ gị. Ịghọtara ya? So you need ka gị na chi gị nọrọ on the same page. Wee makwa atụ uru ọ bara mmadụ na guide ya ịnọ on the same page. Wee sị gị ọ bụrụ na ibi na ya dị mana enwere this particular young man na-abụ iji gbata mmiri ma ọ iji ime nke ọsọ bọda ka eji erugo ozi bọda ka egotara nka ma ọ ka egotara nka. Wee jụọ gị ọ bụrụ na nwa a na-eme ya etu a na-ekene gị ọfụma, i wee na-apụta n'ụzọ wee fụ ka ya na ndị ọkada ma ọ bụ ndị keke ma ọ bụ ụmụazị na-enwe misunderstanding over whatever, o nwere ike ọ bụrụ ego, nwee ike ọ bụrụ ihe ọbụla, kedu ihe ị ga-eme? Ezigbo azịza ị ga-aza na ya bụ na nke bụ eziokwu na ị ga-akwụsị jụọ ese kedu ihe bụ problem, and ịjụcha ese anwa ị ga-eburu the case n'isi for the simple reason bụ na onye anyị na-ekwu maka ya na-erubere gị isi. Ọkwa eziokwu ime ekwe ka ihe na-eme ya and ị ga-atara ya etu ị nwere ike ịfụ na idifendịrị. Ọkwa eziokwu etu anwa ka ọ dị na ebe ọ bụ na gị nwa bụ mmadụ nwere ike ịrecognize the fact na o nwere onye na-respect gị na-emere gị ihe ị na-achọ and afọ na ị ga-edifend ya no matter what. Then etu anwa ka ọ dị etu ahụ ka ọ dị na gị nwere onwe personally na mmụọ na-eso gị personally ga-agba mbọ fụ na ya defendere gị against onye ọbụla chọrọ ime gị attack. Ịghọtara ya? And mgbe ọbụla ị dị closer to ya mmụọ gị na ha so chi onye ụwa gị, you remain protected. Ọ ga-edefend gị no matter what. Mana ọ bụrụ na ịkpọnya ya ịkpọnya chi onye ụwa gị, you on your own. Ịghọtara ya? Ịkpọnya chi onye ụwa gị, you on your own. Maka na chi gị ama akwụdoziri gị, chi onye ụwa gị ama edifendisi gị no matter what. So ọ ihe dị na ya. So ihe ị ga-eme one, recognize ya chi onye ụwa, then pay homage to ya chi onye ụwa. Ihe chi onye ụwa gị chọrọ that recognition. Ndị ụka kpọrọ ya, excuse me, come. So yeah, sorry for that little distraction. So here na chikowa bụ ndị ụka kpọrọ ya guardian angel. Ghọtara ya? Ọ sị na that guardian angel ka onye ọ bụ ọrụ ya ịgaidi anyị. Fụ na ihe ọbụla bụ oke anyị na mmụọ anaghị efunarụ anyị. So ọ bụrụ na gị nwa na onwe as a person, ọ bụrụ na ị chọrọ ka ihe na-efunarị gị, try ya recognize ya the closest being to you.
and make sure na enwere good harmony between chigi ginwa na nyabu ya guide angel. Onye wa onye mara ụzọ, onye wa onye mara ebe a ga-present ya case. Ịghọtara ya? Example, ọ bụrụ na ị chọrọ submit ya a proposal na Abuja for any contract. You will just submit it. I will say, okay, naturally, gbasara ụzọ ka ije submit it to Ministry of Works. Then, you just submit it na aka onye dị in charge, Minister of Works. Now, mana, due to the name how things work, and the name Abraham dịka nna gị, now, in name another prominent minister in the Aso Rock. Kedu ihe kwesịrị ime na ọ bụrụ na ị ghọtara how things work? He ga-eme wee dịkwa wee gụ ya onye eze na o nwekwara proposal non submitted na Ministry of Works for so contract for that singular honor inyere ya. Ọ ga-asị o ebe ọnwụ na ịma na ya abanye ụdị privilege honor na ya ga-efolo that your proposal up. Ihe ga-emezi wa ọwụzie na imecha anaba o jechi ya back to that minister si ya na so my boy or my brother submit the proposal there to because enwere m interest na that particular proposal. I can tell you no nwere ike jiri because of nyanwa a ga-enyeriri due consideration na that your proposal because of na ịma onye ma mmadụ. Ịghọtara ya? Yes, asị na ịma mmadụ maka ana m agwagwa na ịma mmụọ makarịrị. So na ihe kwesịrị ime bụ try ya ka ị ghara ime onwe gị nwe nne na-enwe nna na mmụọ. O nwere ndị bụ nke bụ eziokwu na n'ụwa ha nwere nne nwe nna mana na mmụọ ha bụ nwe nne nwe nna maka na o nwere ọnụ na-ekwuru ha. Ndị ụka Rom ya agwa gị gị kpọwa ndị sent, gị kpọwa nne mmeri, gị kpọwa onye a, gị kpọwa onye a maka na ha abeli maka ọmụma uru ọ balụ na-aga enwe ụmụ mmụọ dị iche iche ga-ekwuru ha ọnụ gị. Ịghọtara ya? Na-aga enwe ụmụ mmụọ dị iche iche ga-ekwuru ha ọnụ gị. Ịghọtara ya? So that is the thing. So o nidiri na ị ga-enwerịrị ụmụ mmụọ ga-ekwuru ha ọnụ gị. And onye wụ the primary catalyst yanwa ga-abụrịrị ya guardian angel. Ya is the primary responsibility. It's like ọmụ na amị asị na ya ADC. Onyanwa chief custodian of your safety. So gịnị ya ga-adịrịrị na mma? Gịnị ka ọ chọrọ n'aka recognition? Don't tell me that you don't have money. Everything don't have about money. Bidogoro for mmụọ ma ị nwere ego. Maka na ekwuo mmadụ recognize onye ụwa ya obi na agbaje n'ego. Why you spend money n'ịrụ ọrụ mmụọ agwaghị gị na 70% of your spiritual work can be done by yourself. It's only 30% that a spiritualist or a priest or a dibia or whatever can do for you. Only 30%. 70% can be done by you. But you know why? You are ignorant of how things work. That's why you can't do it yourself. If you are in Nigeria and you can't feed your chi, you can't do some of this your spiritual work up to 70%. You go because they ignorant of how things work. Yes, he needed a na feed uche onye ụwa for the first time. Ihe niile egwa m eze ana na ịchọrọ efeed chachi ga ka ị mara ka esi eme. Then ihe ga-eme bụ na efeed chi gị for the first time. And me put you through. If you can see from beginning to the end, so that subsequently you can do it yourself. You got that? Etu akodi, ekpotu ana ben guluben nage. Obro mmadụ ga-emere ihe emere ya onwe gị. Ekpotu chi gị ga-emere ya onwe, but he need guidance from onye mentor gị. Fu ka esi eme. Ma ndị ichie ma ọmụọ ihe na ben nage ihe emewu ya n'onwe gị. You got that? Mana ihe mere go ebo dey ignorant and very lazy to learn. Or this ka dibia na adaghị ego. Dibia na adaghị ego because you refuse to do what you're supposed to do. As long as you know na Nigeria, you nwere any reason. Unless is na nwere ike si okay na be nna gị na ebe a na-eje sukwu unless is gwa ndị wonde na eriri n'ụka. I nwere ike na asịsị mba na ije ebe nna gị je lụbụ ya na aga nwere ike si na agwọ ọgwụ ma na asị nke awa dị iche. Then man need the services of a dibia. Maka na ọgwụ mere onwe gị because ya ị ka na-echiche mmadụ nwere ike ikwu
ikikili abụrụ na ikwetago n'ọdịnala ị ka na-eme omume ndị Farisi ịghọtago ị chọrọ ka a sị na ị na-eme ọdịnala mana ana m agwa nke bụ eziokwu na imewe ọdịnala pụta ihe ndị kwere ndị jụrụ ajụ ga-ekwe ekwe ịghọtara ya ndị jụrụ ajụ ga-ekwe so nke a bụ ofu so ọ bụrụzie eri na ngwurube nna gị na ị nwere opportunity imewu enu because of etu unu sipiri ma ọ bụ na ibi na township then na because of etu sipiri dị a na ihe emewu ya n'onwe gị then ị need the services of a dibia ife na ebe dibia wee esighị efewo dibia ọbaziere dibia ịghọtara ya but naturally na ịnọ be nna gị ma ọ bụ na ị nwere ike ịna village be nna gị once in a month jegodosi ụmụ mmụọ na-akwata ahụ ebe ibi ma ọ bụrụ na o ruo mgbe ị ga-achụ àjà ihe mme mana minus aja ihe mme nwere ọdị aja dị iche iche gasị enwere ihe a na-akpọ polinibeshon ịtụ nkwụ ọkụ enwere ihe a na-akpọ ịtụ nzu enwere ihe a na-akpọ ịtụ edo ihe niile awụ sacrifice. Do you know even burning candle, even burning an incense is a sacrifice? Do you know? Man, at the time you don't even know how to use those things. Ịmụ na ndị Igbo na-atụ isi n'aka mmanụ nzu ama amudi ịmara soso ịtụ nzu a ị ga-eji na-ekwubi okwu ọ na ịmara ịmụrụ na ị nwere ike onwe ka ị ga-esi wee atụ nzu ị na-ekwubi okwu n'aka mmanụ nzu ama amanata unyi ịmara na nzu bụ ife ọma ịmụrụ na anyị bụ ndị ọdịnala nọọ nzu na-edo ka eji agọzi ihe ọbụla ọ na ịmara. Excuse me, career problem. I'm going to go next time, bro. So, Naka Manunzu, Amamana Tuni. Then you hope that Abona, Nige Jubunzu will cook you. Emona and Buena light on up can isn't Ika, cook you. Then I form one day I choke a habia. No, quick would have come one, and Emaro. Mani, I need to come mother guide. Because na ndị ụka ọbịa bịa rie anyị bido na ụmụazị jewe katikizim jewe nkụzi nke ụka jewe Sunday school agaghị anyị kụziela anyị n'usoro ụka n'usoro ọdịnala nwa onye kụziere gị dị afọ ebe ọ bụ na nwa onye kụziere gị ị bụrụ a novice therefore you will pay for somebody to guide you through. But I can tell you na ọ bụrụ na mmadụ guide gị through you can stand on your own and start doing those things. Ihe dịba ya emere 30% ka o ji bụrụ onye nchụaja. Yes, o nwere ndị dịba ya emere actually. Mana those normal routine ones ihe emewe n'onwe gị ugboro one ka ị wetagoro ọjị kpọọ ya ancestors gwa ha na awara ha ọjị ịma ọ na onye kpọọ ọbịa ya kpọkọrọ agbata obi were kpọrọ ahịa ị ga-agwarịrị na ya ancestors na something ka ha bụ they tried their best ị nwere ike isi na ya ancestors abụrụ Dangote. I can tell you na ancestors even if na ha secure ya dati ebe awa na obi gị is something they would have sold it off. But they never did. They defended their interest. And to how we then in education a hard draw wealthy because you matter how things work. I will need recognize here how things work. You start from where they stop. No matter what. I can obey to the most measure. I can obey to indicate as a measure. Let me mark that. Now Guruben Namutalon Namu. Enwena afọ ọzọ ya o chiri ọzọ ezuma na-ebuo o chiri ọzọ bụrụ ọgaranya mgbe gboo. Ọgaranya mgbe gboo bụ na ndị ụmụnna eso mmadụ ụfọdụ a na ndị bịa biri ya ego onye ha anya nye ya ana biri ya ego mechie ụmụ ha bịakwasara dị ana gosi na ọwa ọgaranya mgbe gboo. Ọgaranya mgbe gboo nwere ike onwe ya bụ na cars mana ọwa ụba and the rest of them. Onye chiri ọzọ mgbe gboo nwere ike n'ụba nwaanyị ọgaranya ka ọ ugbo maka even till today onye chiri ọzọ nụrụ ụba nwaanyị abụrụ ogbenye adịbe ekwu maka onye nke take responsibility mana ihe na-achịkọwala gị bụ na appreciate the fact they tried their best then start from where they stop because if you disrespect their ancestors kpọọ ha na ha bụrụ mmena ma abụrụ ihe I can tell you even mgbe ị na-agba today your children unborn like mụnwa in next 100-200 years abụrụ our ancestor gị nwa na-enekwu anya abụrụgwo ancestor. If you don't tell your children as of today the importance of recognizing your ancestors, pour homage to them, while hold it to our hands to celebrate ya oge na-abịa oge gị nwa ya akwụkwọ ancestor. Your children unborn ga-akpọkwa gị mmụọ ọjọọ. They would respect you. Ha ga-akpọtakwa ofe ofe ka ọ bịa na ngwu na-efekasị nnu na-efekasị mmiri si na ọgụnwa dị responsible for ihe na-eme ha. But you are not the one that is responsible. Ihe na-eme ha as a result of not knowing how things work. Ha wee na-eme mmekasị.
kedu ka ihe esi nwenọta bịa na be nna gị recognize ọchị onye ụwa gị marọkwu ngwuru be nna gị esi na ndị gboo nwere ihe ndị gboo mere mpụ a na-emekọta ahụ na agbụrụ anya na agbụrụ a nwanne na-edina nwanne na agbụrụ a cousin na-edina cousin ibie na agbụrụ a nwoke na-eji edina nwunye mmadụ na agbụrụ mfadụ nwere ihe ndị nkịta ahụ ndị na-eme mpụ na agbụrụ a ka a na-agwọ ọgwụ ego ndị gboo enwere ihe ha ji eme ogozi ndị gboo si nọọ ndụ bụ isi akụ so nwere ihe ndị gboo mere atọ ihe a mere senti ka ha bụ to compare ọgba so si kwụsị ịkpọ ha afa ihe wụ problem iji ata afọ because you refuse to know how things work. Recognize them, give them due respect, and ask them to help you. Because never negate the cat, even in a spiritual world. And the recognize her, now more even when now, you don't actually worry. Recognize ya achọ onye ụwa. Nwee ụgwọ ị na-apụrụ ụtụtụ. Ọ bụ na nzuburu nkwụ ọkụ ma ọ bụ na nkwụ ọkụ iweta nkwụ ọkụ kpọchie onye ụwa m na tata bụ nkwọ n'ihi na-eje na shop ma ọ na-eje n'ọfịs gị ma ọ na-eje n'ihu ọrụ gị ya biko ya mee ka ndị gị na ha kara agba ka ha debe agba gị na ha kara na ihe ị na-eji ya ime na onwe onye kwereghị nkwa ka onye akwereghị nkwa mezuo nkwa o kwere na ihe na-etu anyị na-eje gwa ihe ebe ị na-eje gwa ihe ị na-achọje na ijecha bata ọ bụrụ na ị nwetara ihe ị chọrọ ma ọ bụ na ị nwetaghị ihe ị chọrọ ma ọ bụ na ị nwetazughị exactly ihe ị chọrọ ihe ị ga-eme ịbatakwachi onye ụwa mejegogwo mbata mana anyị nwetazụrụ m etu m chọrọ ma ọ bụ na m nwetara obere ya biko kwe ka echi ka mma. Yes, you must have the spirit of gratitude isho na enwere nke emere maka na ndogoro isi akụ ịghọtara ya isi ochi anyị orukwa echi ịtụkwara ya nkwụ wee sị ya na ịpụ akwa ebere etu a ịpụta ụtụtụ ị mara na ị ga-efe face east wee tụọ nzu tụọ edo tụọ nkwụ ọkụ kpọkuo ya ancestors then oluzie n'ịchụ aja ihe mme ọ nke anwa ka mmadụ nwere ike imere gị ma ọ bụrụ na ime emegwuye n'onwe gị ịghọtara ya mana ihe ndị gboo chọrọ ogologo recognition ị mara ịwapụ ọjị na o nwere ike ihe na-enyeghị nsogbu taa bụrụ so ihe ọjị 15 naira asọ ọjị na nkwụ ọkụ na nzu na-edo eruru 100 naira mana ihe kpọọ ya ancestors today gwa ha na-edi very sorry ha biko ihe ọma na-eme na be ndị ọzọ ya mere na be nna gị o nwere ihe ị ga-ekwu na esori m nwa karịa gị nwa o nwere mgbe m furu efu mana eji achọta m n'ebe dị anya ịghọta nna agwa gị o nwere mgbe m furu efu ndị ụka ọbịa rie m ana m epreach na moto na-eje eje na-ana na-eme morning crying na-eme ya na-epreach kwu na telivishọn ọnda ndị ụka ọbịa mana mgbe niile ama m wee kpọọ na ya be nna m den ewee rie m final ngwurube nna wee na-adakpọ akụrụba dị na be nna wee na-adakpọ mana mgbe m chigatalụ nata na my root ka m ji wachi ọfọ emebiri na ngwuru ọfọ nna m ji ọnụ ya gwa m na-enyere ya ọfọ na nna ya nyere ya ọfọ bifo ọnwụọ ya tụfuo ya nje wachi nya ọfọ fasụ ọfọ nji emedibeta wachi nya ọfọ restore ihe niile emebiri na ngwuru akụrụba bịawa ịghọta ya na-agwa gị yes you must restore irestore ihe niile so ihe na-achịkọwara na ọ bụrụ na ịjụ na ime ihe dị n'ụzọ gị nke bụ eziokwu abụrụ ichego na-aje na-asị na ijere ịgwọ ọgwụ ama enyere gị aka makara ịgwọ ọgwụ olego n'aka ndị ọdọ mere n'isi gị onwe mgbe ị agwụgodo ọgwụ anaghị efi ọ naghị efi ọ naghị isi gị onwe gị naghị isi nwa gị naghị isi ụmụ gị na isi nwunye gị dago ma ya etinye na-ebe n'aka na-ebe maka na ịkpanọ na ana wee kpa na ọfọ so hapụ ọgwụ hapụ oke ite abụrụ onye ahụ solushon ị na-alụ oke ite na-alụ udu akọ mmiri ihe niile awụ ọgwụ ka ị na-agwọ mana ha bụrụ solushon the solution bụ na ị ga-akpa na anakpa na ọfọ recognize ya chi gị chukwa mmụọ dị be nna gị ọ bụrụ na ngwurube nna gị uwe ebe emebiri ọfọ gwachi ọfọ ọ bụrụ ebe emebiri ma eme emegide nwaanyị bịara iche di mee ihe ị kwesịrị ime ka nwaanyị a na-ebiri na-agba ụnụ ụta na mmụọ n'ebe ụlọ aligeshọn na-emewuri ya ka iwe dajụọ ka ọ kwụsị ịgba ụnụ ụta mmụọ ịghọtara ya imedochi ihe a ngwurube nna gị ama jụwu n'oyi onye kpowu n'ọkụ ihe ọma abataba ị na-aghọta ihe na-ekwu mana ọ bụrụ na mmadụ gwa gị ma ọ dibịa gwa gị jee gwọọ ọgwụ gwọọ oke ite gwọọ idu akọ mmiri mee nke ọnwụ ihe afọ ọsọsị kpọọ ya ihe niile awụ n'ọgwụ ka ị gwọrọ mana ana m achọ ịgwa gị na ọgwụ na-ebu ebu ọ bụrụ anya ka m bịara ikwuta mana ihe na-achọ ịkọwara gị bụ n'ọchị onye ụwa gị n'ọchị bụ ụzọ chi ji oke n'ọchị onye ụwa gị iwe onye ya akwụdogoro na mmụọ wee na-agba aka ebe na mmụọ na nwa m agba ezigbo nwa n'ọnwa na-erube isi onye ma ga-etestify ya good things about you in the spiritual realm wee kwuo na itozuru ka ihe ọma mere gị mana ime onwe gị ofeke na mmụọ ịbụrụ nwe nwe nna ya own
Court Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ọmụọkwụ ihe na-achọ ịgwa gị bụ chukwachi onye ụwa gị ihe izi ị ga-eme asị onye nata n'ọdịnala bụ mbụ ịgbawa na mbọ ka ị chọwa aha onye bụchi onye ụwa gị. Ọnya ahụ greatest mistake ndị mmadụ na-eme. Ụfọdụ nwere ike ịsị na ha je ka agba afọ onye nọrọ ụwa asị ya n'okeke ma ọ sị ya n'okorie ya adịzie confuse ike gwụ ya ọ na-gbuo mana ana m achịkọwa n'ọgwụ a mere onwe gị and not because of ignorant. Ịgba afọ onye nọrọ ụwa abụghị ya number one thing. Ihe kwesịrị ibu ụzọ mewu si gbara ujenara afa mana ihe na-eme n'ụzọ gị manụ na o nwere mmụọ na-ebini imegide agamnihu gị ma ọ bụ ngwurube nna gị. Maka na akwụkwọ ndị ụka ọbịa kwụ na agba ancient books na-aga eji ajọ omume nke ndị bụ nna wee lọta ụmụ ha nke ịnọ. So o nwere ike ihe na-ata afụ na ngwurube nna ọ bụrụ ihe emetalụ maka na o nwere onye emewuru o wee na-akwụ ọta maka na nwaanyị ahụ akwara akwa na ngwurube nna gị ihe ọ pụtara na elu elu ya aka na elu ya aka so o ketara oke anị maka ihe na-agbara ọrụ ihe egbe na mere eto kwesịrị isi wee mewekwa ya ọ mere incarnate. So ọ ka nọ na mmụọ na-akwụ ọta dị afọ ọ na-agbara ụlọ aja na agadi ọ nọ ka onye nọrụ aja na-eripọtụ na polisi na-akpụpụ ụnụ kọt ụnụ a na-ejegharị kọt na-ejegharị polisi ụnụ ama enwe ike ịchịkọta wee fesie biznes. Yes, so ị ga-asọ tugoro problem of ihe si n'ụlọ na maka na be nna gị ga-adịrịrị oke maka na ana na-agọzi mmadụ. Ịmara agwara gị na ana na-agọzi mmadụ na mgbe gburugburu n'ọbụ ịkọ ugbo ihe ịkọrọ a na-eyi ọnya ahụ na na-agọzi gị ihe enunu gị na-akpa na ana ọ na-egro maka na na-agọziri gị. Ịmara ọnya ka eji si gị sọ nsọ na ihe ị ga-ebu ụzọ megoro bụ ịgbagoro afa marụ na ogwochu ọ dị n'ụzọ gị. Yes, nwanne m nwaanyị ahụ dị na ihe nyegoje kpọọ alụ dị na ya. Ịmara ihe anwụ otu anwa niile anwa nwoke anyị na-alụ nwunye ya ịma na nwunye mmadụ mana ifido n'ime wuri ya. Ihe ndị a niile mere owu ihe na-ebute arịrị ihe na-ebute ịkwa ọnya na-agbachiri ụzọ ọnya bute darkness n'ebe ị nọ. So ọ bụrụ na ijero je kpochasịa ụmụ ihe niile anọ n'ụzọ gị ị malụ nke ị na-emeta ọfụma ihe niile aka ị eme. Ọ bụrụ na ị mere je na-agba afọ onye ụwa ọ ga na-ada ịfọkwa ihe ga na-eme because of darkness akụchiri ụzọ gị. Ihe gbasara afa gị chi onye ụwa ga na-ezo ezo ihe gbasara afa ga na-ezo ezo enwere ike asịkata ọnụ n'ikwu nna sị n'ọnụ ikwu nna dị afọ create more confusion. So mana ihe na-agwa ndị mmadụ ije na-agba afọ onye ụwa bụrụ onye bụ ihe need for the first time wee gbagodo afa kedu ihe na-eme na ndụ gị ihe a ga-eme ka chi dị mmadụ ịkpacha afa ndị a bido n'oge ndị ihe emewu ibe ndị ihe emewu were ọjị were onuọma na onuọma ka ya ejide ji aga n'ogwu ị na-ayọ ndị a si abiko iwedajụ onye ikwetagoro ihe eme ihe ndị a mee ka ọpa you must accept responsible n'ihe ndị a n'imere ya ma biko si gbaghara gị. Ọ bụrụ nwaanyị akwara akwa na ngwurube nna gị biko nwatakịrị ka ịnwụ na ihe mara agha ama gị. Ọ bụrụ nke ihe trestewu na etres ya ga-eme ihe ị kwesịrị ime. Ọ bụrụ nke ọ na-ama etrestewu mana ọ na-apụta n'afa na o nwere nwaanyị na-ebi n'inu o nwere ka esi eme ya akwa ya ọ bụ sọ famili unu ga-eme mmemme kwuobie na ọta akụ unu na-akwụ ya gbapụrụ ya egbe unu mechaghara ihe ndị anwa ozugbo ibe ya agaghị dị ga-ete ihe esime ihe ndị a ihe ịgba afa ndị a ndị ihe ekwu ndị ya ya obike ihe obiko ndị ya wapụrụ ọjị wara ọjị ndị ga-atụrụ nzu na-ede tụọrọ ha ndị ihe ekwe nkwa ikwe ha nkwa ha doo ụzọ dị mma na ga-eme akawakwa arụ ụzọ dị mma ime ya ịghọtara ya maka na ekene nwaanyị na-agwa akịdị ka adị agwọta ọzọ ihe ndị a ka ihe emecha imechazie ya akpapụ ogwu na ọ ga-eru ala ihe ndị agwa ya imechazie ihe ị ga-emezie bụ ịkpọ ọkụ ochi onye ụwa gị mụ nwaanyị tụsi alụ the first time a na-akpọtụchi onye ụwa onwere onye anyị akpa afa ihe anyị ga-akpọ bụ n'ụbọchị tata bụ nkwọ example wee mara ga-atụ ọ bụrụ na nwa gị afa gị Ifeanyị Junior Ifeanyị Okeke onye Oraifite example ịmụta nwa nwoke bụrụkwa Ifeanyị Okonkwo Junior wee bụrụ na nwa gị na-eje akwụkwọ wee kpọọ parents niile mụtara nwa na skuul a ha bịa ha wee bịa wee kpọọ Ifeanyị Okonkwo Junior onye Oraifite onye bụ nna ya gbagota na steji ọkwa ya agbago yes ihe agbago ọkwa abụrụ afọ aka akpọrọ akpọrọ afa nwa aka akpọrọ ọkwa eziokwu mara ị gbagoro maka n'ihi na onye akpọrọ aha bụ nwa gị. Yes, onye bụ onye ụwa gị maara gị mana ọgụ nwa amaghị ya ịtago. So ihe niile ya kpọọ anaghị Ifeanyị Okonkwo onye Oraifite onye bụchi onye ụwa ya ka anyị na-akpọ ya gbagota wuchi ọka eji n'aka nke bụ eziokwu na ọ ga-abịa ịkpọ na mmadụ afa ka ị ghara ije gbọ the wrong person maka na etu o si dị na mmụọ bụ the respect protocols. Ịkpọ onye ọzọ afa ọ ma abịa. So ihe eme onye ọbụla ọ bụ nwoke ọ bụ nwaanyị osi n'ikwu nna osi n'ikwu nna na ọnya ka ị na-akpọta
emegha na etu esi eme nke mere isiokwu na chi onye ụwa ga-abịa were oke and o were ha n'oke that day ndị ọzọ niile agbasa ndị ọzọ agbasazi ifu na chi onye ụwa ga na-eso gị o nwere ebe ihe eji ịgba afa awụgha n'afa gị ifu na mmụọ so gị chi onye ụwa gị na-eso gị onye na-agba afa ya afụ na onwe mmụọ so bata mgbe ahụ a na-agbazi afa chi onye ụwa gị ọpụtasị na ọnyanwa udo anya maka na ibugo ụzọ mee udo ụdị chi onye ụwa gị atịtị anwa na-eme ka chi onye ụwa gbakọdo gị azụ ewepụghị ya then eme alignment nke a akpọtụrụ ewute ada akpọghị mmadụ afa gịnị emeghị align ọ na-esozi gị ihe ọfọzọ nwe gị ma afịa ọkwa eziokwu onwezie mbọsị ọzọ ijezi gbaa afa ka ị mara afịa ọpụta ama na-emezi efe na-efe na akpọ n'elu akpọ na ịghọtara ya mana ihe bata na ụlọ ara ama ihe na-eme onye enwebụrụ nke ọma ụchụ dị n'ụzọ ya ọrụ akwụjuru ya ahụ o mebụrụ ndị anyị na ọsị gbara m afọ onye ụwa awụtụ a dị n'ụzọ ya ma onye ụwa ya na-ezo ezo ome onye na-agba afa na confusion ọ na-akpọkasị aha mmadụ onye ọ problem mana ọ because na ịmụrụ how things work ị na-emekasị problem e nwere n'ọrụ a bụ na ọtụtụ ndị mmadụ na-emekasị ịghọtara ya na-emekasị so ụfọdụ ndị akpọrọ ọrụ na-emekasị gị nwa na onwe na-alụkwụ bịakwuru abịa na-eme mmekasị anụ onye butere onye agha gara n'iru ịghọtara ya akpọ ọgụ n'ọrụ a wepụta obi niile lụọ ọrụ a esikwana na ihe ndị mmadụ ya ekwu mụ nwa na onwe m nwere ụka ya aka ya asịrị karịrị m nwanne my mother ọ fada nke my mother tọkwuru mụtakwuru fada enyere m Katọlik nke na anyị jecha alụ gụọ Vatican 1 gụọ Vatican 2 gụọ canon law gụọ life of the saints gụọ all the councils of the church so na-enye nkụzi nke okwe n'ụlọ ụka mana ana m achịkọwara gị na when my call bịara adịbụ na m amalụ mana mpịawa azụ karịa mgbe m na-Abuja I have to come and answer my call mana ya na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na iso na ndị akpọrọ oku ebe n'ihu ọlụ gị agbatara ya n'ọsọ ịghọtara ya mana ọ bụrụ na akpọrọ gị oku iji n'aka kpọọ onwe gị yes maka na enwere ike ijiri aka kpọọ onwe agụụ a na-agụ gị maka na ihe pụta ya ọpụta bụ na agwụgụ dị too small yes imeke an impact therefore ịma na ị ga na-eme nkwugharị ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi taa gbasara chi onye ụwa mmadụ echefukwara na o nwekwara ndị arụsị sochi ha yes o nwere ndị bụ na chi onye ụwa gị mgbe ọ nọ ndụ o nwere ike ọ bụrụ na aka ji ọfụ mmụọ na o nwere mmụọ ofere ma ọ bụ na o nwere mmụọ ọnya dị ya jikọrọ ọnụ mmụọ ọnya dị ya dị very too close then ọ dị nka na-etukwa ebe again ọ nwere ka ọ bụrụ onye fere okwukwe a na-esokwa gị so etu esi eme ihe bụ etu mwa si arụ ya bụ na nna akpọtụ chi onye ụwa gị ka nna akpọtụ mmụọ ọbụla ya na chi onye ụwa gị so mmụọ ọbụla ya na chi onye ụwa gị na-erikọ a na-akpọkọ ha na-abụ ọnụ bute ike ngachi gị ha niile bịa rikọ maka echefukwara na ọhịa ikwu n'ọnụ ka mmụọ na-anụ onye kpọrọ ọrụ onwe ekwucha ekwe ha onye akpọrọ ya kpọọ ibie ịghọtara ya ya gazie inwe ajụjụ ọbụla ị nwere na nkụzi taa then send them message na WhatsApp 08057837672 ihe afọ ihe eji nweta m na social media na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ọ bụrụ na ije na TikTok ihe ejikwa enweta m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na Facebook page m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite then afa here mana Instagram ihe ejikwa ya Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite enweta m onwe ajụjụ ị nwere na nkụzi taa send them message na WhatsApp ekwuo m ọzọ 08057837672 ị na-enecha vidiyo tụsara ya ndị ya dị ọnụ maka na ihe ọma mere ofe onye ama ezu ya gazie n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ekwubie m okwu n'isi ndị niile na under the influence of my voice ekwuru m na distance is not a barrier ezughị oke ọbụla abụrụ a barrier ekwubie m okwu ngozi say let there be breakthrough, let there be upliftment, let there be favor, let there be miracles upon your life n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ya gazienụ n'ọfọnụ